Join me as I unbox my girl's tag kit. Now this is Nigeria's #1 period care kit. Obo no na pad 25,000 naira. Je golunda anwu ego mu rapia. Ndewo gọọmenti gọọmenti n'ụbọchị nke taa ka ime elitego homo ọzọ ka ịkpa nkata gbasara ife Mercy postu maka ụmụ nwanyị na-afụ nsọfa ife ikwesịrị igo otu ikwesịrị isi wee nụ anyị niile ụmụ nwanyị anyị ma akụkọ anyị ma ife na-eme anyị ma otu o si eme anyị ma nakwa every month na anyị na-egbu ọkụkọ mana ife fiaziri m arụ nghọta bụ kedu ka Mercy bụ nne bụrụ nwanyị o bụ ụzọ bụrụgodu nwanyị tupu ọ bụrụ nne ga-esi wee wepụta ihe ọhaka ife nwanyị kwesịrị itinye mgbe ọ na-afọ nsị ya a na-akpagharị na society na-akpagharị na skuul na-eje ebe dị iche iche na-enye ụmụaka n'efu ihe ọ ga-abụ apụtasị na ndị ogbenye ndị ụmụaka nnefa na nnafa enweghị ike igote nwurufa ya bụ ife na a ga-enyefanya n'efu ka enyefanya na-etinye ha ego ọbụla ka ọ pụtazi wepụtazie nke ya wee sizi anyị na 25,000 naira ịgbakwala akpa ego one ị ga-ewepụtagide wee wepụta ya bụ ego ha ka 25,000 naira. Ọtụtụ ndị mmadụ apụtago okwu onye bụ ife dịka otu o si ewute ha n'obi maka na anyị ma na mmadụ dị iche iche apụgo na society na obodo na-akpagharị na-achọ ụmụaka ndị nwaanyị bụ na fa na-etonite ife eji nwaanyị eme wee na-enyefe anya bụ ihe ka ha nwee ike wee were ya wee na-echedo onwe ha mgbe nsọ ha. Ị na-anya na vidiyo ị ga-afụ ebe Mercy Johnson na-agwa anyị that na a lot of times na anyị na-aga through pain maka ya bụ ife ọnya bụ ihe ị na-aga through pain ka ị ga-apụtazi wepụtazie 25,000 naira wee ego ka o nwere ndị ọ na-ezigara ozi ya iche ihe a ka anyị ga-enekwa anya maka na a sị na ụfọdụ n'oge na ndị anụnwa adịghị aghọta otu anyị si agabiga ife anyị na-agabiga ndị na-ekwu maka ya bụ ndị ji ego ndị bụ na fatụpụla na ofu ebe ife na-eche bụ otu ha ga-esi wee mekie more money ego nke ha nwere enwe ka a ga-esi wee tinyekwa n'elu ya ọnya mere Mercy Johnson ga-eji wee pụta wee kọọ ihe dị otu a lot of people apụtago kwukwa n'okwu banyere onye bụ ife Ọbụna the tin wee unu iwe too much unu eje na DM ya unu ahoda ihe dịka 10 carton nye ya much the mind DM ya o ya eje China wele ego ya niile pie pad onye ha ka Lozeus si na ụmụ nwaanyị ekwesịrị na-agbakasị arụ ụdị ihe adị ekwesịrị okwu ike ịgakwa na alụ na DM Mercy Johnson just say ya butere gị dịka 10 cartons ma 25 cartons maka na ya bụ ihe bụkwanụ na carton ka o tinyere ya ga-egi ya itinye n'ime carton ahụ ị ga-afụ nke bụ the real sanitary pad ị ga-afụ point line ị ga-afụzi akwụkwọ amarọ m na manual a na-agụ wee na-egosi gị ka ị ga-esi wee use ya bụ sanitary pad amarọ m ka ọ nwere ife ọzọ dị n'ime akwụkwọ ahụ anyị enwe bụ ndị na-ama mmenwu ya afford ama mfu anyị ama ngwu ka bụ ya bụ akwụkwọ apụtara na ọ bụ na ị nwere onye bụ akwụkwọ ịma ntinyenwu ya bụ sanitary pad amarọ m ife dị na ya bụ carton adịrọ m sure na ma dị interested ịma ife dị na ya bụ carton mana ọ bụ na ị dị interested ịma ihe dị na ya bụ carton mee ka mmalụ na comment section mana ka m na-agakwa n'iru Lozeus si ịgwakwanarị ya si ya na ị chọrọ ha ka 5 cartons ma 10 cartons ya ji ebute elu gị ya wọsọ ọkụ batakwa na kontena maka ndị ga-eme ọda anyị ga-adị n'imirikiti ya bụ anyị ga-ehi nne wee ya aba na DM wee si ya nne biko dokwa onye nchọ hapụ ya ka o jee ship onye bụ ife into the country mgbe o shipụtaziri ya onye ọbụla agbachapụ ya nkịtị na ọ ga-adị first ịba n'ime street lee ya 1,000 naira ihe a wee zụpụta business idea for ndị bụ na fachọlụ ya bụ sanitary pad by all means ntụkọ isi ọnụ wekọọ chịkọta obi unu ọnụ ghọta unu wee nwee ike wee achieve nwe ya ụfọdụ sịkwanụ ya biko ya wetunata ya bụ ego gwakwa ya si ya na amakwa na ọ na-akpọ polisi mana na ọ gbasa akwafa kama na ife o mere ka nne o mere ka onye nwere ụmụaka na-etonite ka ọ bụ so ụmụ ya ka o wepụtara ya bụ sanitary pad ụfọdụ ndị ọzọ apụtagokwanụ si na ya bụ ife na ọ dị sure na ọsọsọ ndị enyi ya bụ ife ya ego ya bụ sanitary pad a lot of reaction a lot of people apụtago itinye ọnụ na ya bụ okwu amarọ m ife ilu amarọ m ife ichere na ife a ga-ewetuta ya obi ime iwetuta ego ya bụ sanitary pad iche na okwu ndị a niile bụ okwu ga-eme ka o chegharịa uche si mba na ife a bụ ife kwesịrị na-enye n'efu ka o wedata ego ya maka na each carton bụ 25,000 each carton contain sanitary pad 3 na pant liners ya na akwụkwọ ndị a na-ekwu amarọ m ife ọ na-eche amarọ m ife olu mana ife mma bụ na ife dị otu a bụ ife mgbe nke anyị wetachara ya n'efu n'ụlọ akwụkwọ ha na-agacha ihe dịka n'ụlọ akwụkwọ na-aga n'ụlọ ọgwụ na-agbasa ozi
na-asị na ụmụ nwaanyị na-etonite ndị gbuo egolu ọkụkọ mana fa mụrụ ka fa ga-esi wee handụl ya, ekwe ka fa kwesị isi wee mee ya, ekwe ka esi ya otu a na otu a. Mana nyanwa na onwe pụtala na 2026 mgbe ife garala ọnụ, mgbe ife siri ike na Naịjirịa, mgbe ọ dịka na ya mụrụ ka esi aga iru aga azụ, wee wepụta ọha ka ihe a na-enye n'efu wee je sịba nọ 25,000 naira. Amara m na oche na 25,000 naira o 25. Amara m ife ọ na-elu, mana ọ dịghị ka ị nọ n'uche mara ife ọ na-eche. Mee ka mmadụ na comment section ebe a ka ọ ga-akwa m n'ọnụ na-asị daalụ, ka emesịa ka ọ dị mgbe ọzọ.